Unu ndị Igbo, ihe m chọrọ ịkọwara n'ụnụ na bụ the difference between the God of the Bible and Chukwu. The God of the Bible wụ ihe ndị ọcha ji rie anyị ọrụ, ihe ha ji deceive anyị, zuo anyị oshi, zuru ụmụnna anyị, zuru ihe niile anyị nwere n'ala ndị Afrịka. That God never existed. Ọpara ya, Jesus Christ, never existed. Nne ya wụ Mary never existed. Ihe ndị a wụ ihe ndị ha createri iji ji bugharịa ọrụ, iji rie ndị Igbo ọrụ. Chukwu awụhụ the God of the Bible. Chukwu anyị wụ Chukwu ndị Igbo wụ na ihe anyị nwere before ndị ọcha abịa n'ala Afrịka, before ndị ọcha abịa n'ala Igbo anyị. Chukwu anyị wụ mmụọ ndị Igbo gbakwutere mgbe anyị nwere nsogbu ebe anyị nọ. Ha bata n'ala Igbo, gbakwute Chukwu, Chukwu enye ha ihe niile ha chọrọ. So ihe mere ndị Igbo na-eji asị na Chukwu zuru n'anya oke, Chukwu zuru n'anya ihe niile, Chukwu bụ ihe niile, Chukwu wụnyere anyị ndụ, Chukwu kere anyị, maka Chukwu zuru n'anyị na ihe niile anyị na-eme. So the God of the Bible awụhụ Chukwu. Chukwu wụ mmụọ ndị Igbo ji before ebutere n'anyị religion, before ebutere n'anyị Bible. And the God of the Bible wụ arụ. Jesus Christ wụ arụ. Christianity wụ arụ, and arụ ga-ala n'ala Igbo.